na akwefu na nke ikpeazụ a akwefu na nke ikpeazụ a gwụrụ kebe eziokwu ọ bụrụ na ndị omenala bụzi eziokwu and ndị Adoration akpọghọla Ezeugo polisi akpọghọla Ezeugo na-awa ha na ọ na-awa ndị ya isi Chineke a na-ekwu nke omere omekwa ọzọ a na-ekwu nke okwulu okwukwe ọzọ a na-ekwusi uke nna ka anyị maa ka ihe ya esi wee daju kene ka amgo ka eme chịkọtakwa ihe ọnụ Ezeugo je gbapụta vidio Mathias o si na Elijah Enugu kedu afa dị ihe nke a biko Mathias makwa ka esi aba afọ so no Elijah Enugu ịmana mgbe ọ bala Ebuka Obi nwa baby virgin nsị na Mathias kedu nnọọ ịmago achọ oge n'ubi ba n'ọba mana ọ si no Elijah Enugu then ndị utie na-akpọzi Elijah Enugu na onye amụma dị ike ma na-ewu ewu this video is funny, but let us not shy away from the issue on ground. Like I keep saying, my stand will say always makande chakapụ ma na-asị ị na-post video ebe a na-ama ọkụ fada mbaka ị na-post mgbe m na-post video to defend the body of Christ. Where are you people mgba kunna like Ebuka Obi enwe ndị like nọ na my page enwekwa ndị na like mbaka nọ na my page. So most times on the drag game ebe I will be there ịmụgo na-epost ihe dị mma na-agakwa my own job is not to feed few people with lies and deception, which I will not do. Mana in terms of an ekwupukwala eziokwu ụwa aya na-ekwupụrụ ụwa eziokwu ka ihe wee mee gịnị na-aga. So for you now to criticize if Mathias bụ onye let me tell you people more history about Mathias. Most people amaro una mano Fada Mbaka mụta ụmụazị Mathias na baptism o mere ha baptism. Mathias bụ a full bona fide member of Adoration ministry mgbe ahụ. He shares his testimony. Una mano Mbaka me imakwe bụ na ijegidela adoration mgbe we graduated to people Mbaka mere nwa ha baptism. Imakwa in next generation to come, in the generation to you opted that photo wepụta obele nwa asị na a great man of God who once lived in the city of Enugu in Nigeria. Nekwa agụwa akụlede Mbaka. You as a child, grown up man mgbe you will be so happy to know that now this man of God I go today was one that laid hand on you and baptized you. You will be proud of it. Ihe anụnwa kedafa nwa na-agba bọọlụ Yamin Lamalo kwa na-agbalụ Barcelona. Ihe ọ ya agbapụta share video mgbe Messi sali ya arụ. That was what most of ụmụazị niile na Mbaka mere baptism, including ụmụazị Mathias, we got to do in times to come. Man, I'm going to educate you about the bigger picture. Most of you are not seeing it. Tomorrow now, like I said, don't want my video last time. Tomorrow, Mathias Ezeaku Gabo Kabulu Bible again. He will win more souls. Kalia go on into church and defend the Christianity today. He will win more souls. Kalia again. And if I don't know Meleme, Saul Mechabolo Paulo today wrote the largest epistle in the Bible. He wrote the highest epistle by Paul in a prison nede. Ono no poluzo nede. So if Mathias today, which I'm still praying, Paul again, if he decided to convert with the kind of thing open today, he will win more soul and he will suffer the biggest persecution ever. Watch a tip of the iceberg with the kind of persecution or suffer. Mgbe osi na desire which a case or wepụta wee sị na onye ọbụla gba break. Ịmakwa na 90% of his followers na ojego general aka azụ. Ma mgbe ha sị na ha eme protest, ndị gọọmenti ji eme invite nya bịa, Mathias ji sị ndị be ha na go that most of them si na ojego government house na lehe ego. So you people are not seeing this bigger picture here now. Man, before I speculate to okwu, and then with the Ezeugo in the West and when an abuse Ezeugo Adoration.
need just Ezeugo. Kabura hakpo holia police this time around. A man on way hatching. Oh ha. Godin. No, my virgin, I know, my name to Jesus of Chalafanja. I want to name Elijah. Oh, yeah. My virgin, I am to Jesus of Chalafanja. I'm going to Elijah. If I'm not there, I know. I don't want to go in the custom. I want problem. No, I don't want virgin. Say, I'm about you. Even on internet, never forget. You know, I'm not virgin. I'm fear not. Okay, bro. Fear not. Okay, talk. Fear not. Okay, no. Fear not. Fear not, even the buy Mugu, then is in the buy, even the buy to another, and then I chong and little labor, and little labor, I told him I had to leave anyway. Another sinner. Ezeugo, what is your formatic candidate? I don't want people. And what did you know the bend of the run away? I never buy to live free. Men and Igbo, Igbo is doing best wonders for Ndigbo. It is like Igbo to be a miracle to others. That's what we need to do. Not praying for Jesus to perform miracle. Which is no way he fe Evangelist Ezeaku marry Jesus Christ and Elijah from Enugu. Disregard Zen cause on a kugeli. Name an onion kugeli. We are done with kugeli. Egotago, onwe he 4 million anyu na nwoke ahapụ gay na Ọnịcha gbaluori Abuja ọkwọnụ ọkụka na-eso okwu eji wesị na nwata akpakarị ibe na nkọ asị na ọkpara ya na ajọ ọfịa ọnkụ ka ọ kpakalele ibe na nkọ kịta ewee gang ya ọpụ wee na-ekwu na ọkpara ya na ajọ ọfịa na o nweghị ife o melie. Ịghọtago, it is envy and jealousy. Ịghọtago, envy and jealousy, and the owner a push mmadụ asị na he who goes want to destroy the first made mad. Ọ wụrụ na ọ na-epushu onye ewolu cotton wool na cotton board machisi agha ntị debe ahụ n'ọngụ ụwụ ekwughị na anọ. Ịghọtago, until one day ịghọtara even Mathias mana o nwere ife Evangelist Ezeaku melu Jesus Christ from Enugu waja oso ekwugo ihe onwe ife na-ewe pụta kwuo ka ịnọ mbịa na-ekwe na asị m Ezeugo etizinalụ ha ọnụ na Father and Son na-eme ife na ọ bụrụ na ha mechaa dozie what will be left of us. Ife ya do left of us wụkwa the same thing ahụ ị na-afụ na ọwụ na na-eme election ndekwe na ndị ekweghị emechi ofu onye winuo ndị ọzọ niile anọrọkwa in unity ife a na-eme na-aga. Yes, ife a na-eme ụka ọdụmma echiri na ọnwụ na ha na-abụdozie we will all unite. Go and commend 2 of them. But for now, we will call a spade a spade. We will call a spade a spade. Ụwa niile mana nwere ife Ebuka melu mbaka. Nwere ife o merie whatsoever. Obi ụfụ niile na bitterness and vindictiveness ebe ka o si abịa. Kere ebe that hatred si abịa. Kere ebe that annoyance si abịa. What caused such kind of bitter words from him? No no hanyuku ekwulu. Okay, wefu. Even Mathias ati gonu n'okwu and okwu na nke Ezeugo. Hapụzikwa ndị ọzọ na-ekwugheri. Ịmana na onye ala sometimes na-ekwu eziokwu. Mana enegharịkwa na the fact that na ọkwa onye ala ka onye ahụ. Ọ nọkatakwa ọtakwa muri meri o ji wee wuru onye ala. Mana ọ nọrịkwa ọkwụkwa eziokwu ahụ ị na-edere ịnụ. Ịghọtago, ọ ka bụ nwanne unu nwoke Ezeugo.